Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi anyị si na steeti Enugu wee nweta n'obodo Enugu Ezike, ebe a hụrụ ụmụaka abụọ, ụmụ nwaanyị a ị na-ahụ na ya bụ ihe onyonyo. Dịka nwaanyị mere ya bụ ihe onyonyo si wee kọwaa, ọ sị na ọ hụrụ ha na obodo Enugu Ezike ebe ụgbọ keke tọgbọrọ ha. O wee na-akọwa dịka a na-agba ha ajụjụ ọnụ, ha sị na ha bi na obodo Nnewi, mana ọ bụ na Enugu ka onye kpọ ha si wee kpọrọ ha tinye n'ụgbọala. Wee sị na ọma m ka ọ na obodo Nsụka ka a sị na erutere, wee tinyezie ha na keke bu ha wee gawazie Enugu Ezike. Ihe ya bụ nwaanyị kọwara ebe ahụ edochaghị anya, mana ihe kacha mkpa na ya bụ ihe onyonyo nke mere nji wee na-eweta ya bụ ihe onyonyo bụ na a sị na onye ọ dị ka nna ha ka ha na-achọ, ma ya bụ nna ha amaghị dị aha onye ha na-achọ. Ha si na papa amara ka ha na-achọ. Wee zitere anyị ya bụ ihe onyonyo si ka anyị gbasaa ya na onye ọbụla mara iru ya bụ ụmụaka, makwanụ onye ọbụla mara ya bụ papa amara, onye nke ha na-achọ n'obodo Enugu Ezike, ka ọ gbalịa mee ka ya bụ nwoke mara. Ya bụ nwaanyị kwukwara n'aha ahịa nọ n'obodo ha, ebe ọ sị na a ga-akpọpụta ha bụ ụmụaka echi. Wee sị na onye ọbụla mara onye ha na-achọ, makwa na onye ọbụla mara ha bụ ụmụaka ka ọ bịa ma kpọrọ ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwaanyị dịka o siri wee kọwaa ebe ọ nọrọ wee hụ ha bụ ụmụaka, ma kọwakwanụ ebe a ga-achọta ha bụ ụmụaka, onye ọbụla na-achọ ha achọ. Ka m bịakwanụ. Onye ma na ọ bụ ụmụnne na ọ bụ ụmụ ya ka ọ chọpụta na-echiri Enugu buru ha rute onye bugharị moto rute chi ha na keke echi na keke butere ha na keke Enugu Ezike. Na ha mara aha onye ha jekobe na ọpapa mara ka ha na-akpa ha, ma ama ebe ha ga-edinye biko onye mara ha biko ka onwe ike bịa na keke Enugu Ezike Chineke kpọpụta ya ma onye mmebirie na onye ha na-akpa ha bụ papa amara, ma ya mara onye bụ papa amara biko onye mara ha biko ya anya ka kpọrọ ụmụaka na-aba na ha si na onye ha nọbe kpọrọ ya wii na moto na ha chi Nnewi ekpọ ha wii na moto rute ekpo ote ha mbeli. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Ha bụ ụmụaka ndị enwetere wee na-achọ ndị mụrụ ha. Ana m ekpe wee na-asị na Chineke nna ga-edube ha wee ruo mgbe enwetere ezinụlọ ha ma nyefekwanụ ha n'aka ezinụlọ ha. Mana otu obere ihe m chọrọ ikwu maka ya bụ ihe onyonyo bụ ihe gbasara ndị nne na nna na ụzọ ha si wee na-azụ ụmụ ha. Akụkọ akọrọ na ya bụ ihe onyonyo o dochaghị anya ma ọ bụ nna ha ka ha na-achọ, ma ọkwanụ nwanne nna ha, ma ọkwanụ o doghị anya onye ha na-achọ. Naanị ha anyị nụrụ na ya bụ ihe onyonyo bụ na ha na-achọ papa amara. Mana ana m asị na nke a kwesịrị ịbụ ihe ịdọ aka na ntị nye ndị nne na nna. Onye ọbụla mụrụ nwa, onye ọbụla ji ụmụaka, ọ ga-adịkwa ezigbo mkpa. Ọ bụghị sọsọ ịkụziri ụmụaka gị bekee na ndị otu ya bụ ihe dị mkpa na ndụ ụmụaka gị. Ọ ga-adị ezigbo mkpa nwa gị ahụ, ụmụ gị ahụ ka na-etolite etolite, mgbe ahụ ha bidoro mụwa okwu, mgbe ahụ ha bidoro mawa onwe ha dịka mmadụ. Ị na-agwa ha lekwa aha gị, lekwa aha nne gị, lekwa aha nna gị, lekwa ebe onye ị bụ, lekwa obodo isi. Ụdị ọnọdụ a anyị hụrụ n'ihe onyonyo a, onwe na-ekpe ekpere na ụmụ ya ga-aba n'ụdị ọnọdụ a. Mana a sịkwanụ na onwe ka ihe si wee dị, onwe ka okwu si wee dagharịa, ụmụ gị enweta onwe ha n'ụdị ọnọdụ a, a ga-akọwali onwe ha ebe ọbụla ha nọ, nke a ga-eji achọta ndị nne na nna mụrụ ha, makwanụ mata ezinụlọ ha. Kachasịa nke a toro nke a bụ nke nnukwu nwaanyị, nke nnukwu a ị na-ahụkwa nna ya bụ ihe onyonyo. Ana m eche na ọgbọ onye a eruola ikwu onye ọ bụ, ma kwukwanụ aha obodo o si, ebe ọbụla akpọpụtara ya na mba ụwa ọbụla. Mana dịka anyị si wee hụ na ya bụ ihe onyonyo, o nwekwara n'ike ọ bụrụ na ha bụ ụmụaka eji anya ha, amaghị m maka nke ahụ. Mana nke ahụ dịgodoro onwe ya, ka debe nke ahụ ebe ahụ. Otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyụ anya na ya na nkenke oge bụ nke anyị si na steeti Imo wee nweta, bụ ebe ndị ọrụ nchekwa obodo jidere otu nwa ikorobịa nke bụ otu onye na ọtụtụ ndị mmadụ ndị ji ụgbọala atọrọ mmadụ n'aha one chance. Na-etufughị oge ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma hụ ya bụ nwa ikorobịa onye nke ejidere ejide, ya na nwa agbọghọbịa nke ọzọ onye nke a sị na
na ha tọrọ atọrọ onye nke a napụtara n'aka ha. Ka m bịakwanụ. I want to use this very opportunity to thank the CS L0st Vigilante, Owerri, Imo State. Here is one of the people that normally do one chat in Owerri here. But thank God for L0st Vigilante. Thank God for the CSO, for their and his boys for their job well done. This guy here, what's that your name? Chigemeze, I think. Chigemeze who? Ugobiri, Chigemeze Ugobiri. He said it's from where? From Ikedru. Where in Ikedru? Ata Ikedru. He said that your side is Ama what? Ameke village in Ata Ikedru, local government of Imo State. They normally use this bus Imo. This bus they normally call bus Imo, KK bus, painted blue and white with fleet number. That's what they normally use to operate. Raise your face up. That's what they normally use to operate. Please, everybody have to be very, very careful. The kind of motor you're entering. They normally use fake dollar to attack the person. So here is the girl they kidnap. But God saved the girl and the girl escaped. They collected her phones, her money. I thank God for her life. I really thank God for the girl's life. So, where said you said that they pick you? They pick you from Douglas. It's fine. So, I thank God for her life. Here is the girl's mother. We are at L0st Vigilante office now. At L0st Youth Hall. Here is the girl's two brothers. They are here with us in L0st Youth Hall. The young man, my friend, face this side. The young man here, Chigemeze, is under L0st Vigilante custody. Very soon, he will be handed over to police. And police would normally do their job. Thank you very much, everybody. Please, everybody have to be very, very careful. Raise your voice before I get angry with you. Everybody have to be very, very careful. Know the kind of bus you enter. Please, everyone have to be very, very careful. Thank you very much. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara na etu anyị si eme ya deere ebumnuche gị etisuo ahụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye so eburu anyị sonye ekelekwa gị kpenasị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị. Taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu ọ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.